God have mercy upon us. Hey, choi, bịa n'ebe a. Biko, bịa nwegide m garị, agụụ agụụ dị n'obodo. Hey. Oh. Adịgide taa ma afọzie nụ echi. Manya manya manya. Echi ka m weta ego m bịa goro. You be mumu, you dey call other people mumu. They never show you say you be mumu. Ọ bụrụ ọṅụ ka m ṅụọ ya. Okay, thank you. The earlier we realize this, the earlier every Aha. one of you realize it, Ọ gị na ebe a? the better it will be for us. Bịagodo oke And nwego m garị Nigeria eze. is not O, ọ ọ mụọ na a na-ebatara ụnụ. Mụgoro m 10 cup o. Mụ gị nje ebe orikore. Ọ sị gịnị? 10 cup. 10 cups gịnị ga-adị? Mba, chelukwa, chelukwa, chelukwa ka m nene ihe dọla, ihe dọla nọ kịta, ọ dị ka dọla dị ego. Ka na akakọ dọla kwa. Adịghịzi adị kịta. Ah, dọla na-agarịkwa. Na-agarịkwa. Ọ na ịmabụ na ihe ọbụla na-egosi kịta bụ na dọla, na ọ dọla na-asatụrụ ozi naira. Garịkwa. Ihe ihe ọbụla ma akwụkwọ nri kịta bụ dọla kịta. Oge ụnyaahụ, pịa ụnyaahụ. 100 na 100 na wala Ka sin nna m na. aka n'obodo a. Mgbe kwunye dọla nọ kịta, 1045 naira. Esugoro m anya tata, ị na-ekwu okwu dọla, agị na-ekwu okwu dọla. Nna, ọ bụ na ọ ya ego ofu kọpụ 250. Ọ bụ na ọ ya ego 250, nna awa ihe. Na o nwere emere ibi ya nwanne, ya Naijiria ka anyị nọ, nwere emere ibi ya. Ah, 400 naira to 250. Ọ dị mma na dọla tiri ego, ị na-eme ka nwa God ilefuolu m have abịa ebe a mercy kụgbuo gị n'aka. I swear. Pụta ebe ọbụla ilefuolu m aka kụgbuo gị n'aka. Ndị agwa m ka ego school fees gị na ego iri ka ebe o ji abụ. Ebe a ka esi enweta ya. Zie m na ana m erizi na nchọzụ onye ọzọ m meriri ana m erizi kọmọn na garị kwa Naijiria kwa ka na-achọ ọgụ dọla na garị.